Well, daalụnụ ndị be anyị. Ụtụtụ ọma, mgbede ọma, ehihie ọma. Anyị abịakwala ọzọ. Anyị nwawo ụmụada Igbo na-azụ azụmahịa igwe. Anyị abịakwala n'ụbọchị taa. Unu mana anyị na-abịa n'ụbọchị ụka ọwụla, Satọde ọwụla ka anyị na-abịa ịgwa unu otu ihe eji ebu ndị ihe ọwụ ibido na-azụ gị nwere ike desa ego maka iru ezumike nka. Gị nwerekwana ike wefere ya ụmụ gị ma ọ bụrụ na ị nọzighị. Azụmahịa ka anyị na-ewetara unu kwa ụbọchị ụka ọwụla na Satọde ọwụla. So anyị abịakwala ọzọ. Ọmụma bụ nwaada Doris Alụba. Ebikwanụ m Island. Alụrụ m di mụọ ụmụaka 3. Ana m azụkwa na azụmahịa igwe a na-enyekwara na onye ọbụla aka. Onye ọbụla chọrọ ọnụ iwe ọga nke aka ya, onye ọbụla chọrọ ọnụ nwere ihe ọbụla ọ na-enweta, o nweta edesara ya n'akụkụ maka mgbe n'ihu. M na-etinyere onye ahụ aka ka o bido ịzụ aka ahịa nke ya. Ya o nwere ike mgbe ọbụla ọ chọrọ ịrụ ọrụ ya ọrụ anya awụzi nke ọga ya na-akwagharị ọkwara ya ga side ọkwara ya ga the other side. Ilekwa n'anya ahịa gị mara na ọwụghị sọsọ m nọ ya. Anọ m hịa weta ụmụnne m ndị mụ na ha na-azụkọ ahịa. Azụmahịa anyị na-ekwu okwu ya ụbọchị ọbụla ọtọka maka na ịbata ya ebe anyị nọ ka ụmụnne anyị na-etinyere onwe anyị aka. Anyị ejisikwa n'ike mee ka onye ọbụla ruo ebe o kwesịrị ka o ruo. So ile anya ị ga-ahụ na mụ na ụmụnne m nọ ebe a. M ga-eji ohere a kpọbata nwanne anyị nwaanyị wụ Ifeọma ka ọ kọwatụrụ anyị onwe ya, ya gwa anyị ebe obi. Ngwanụ sista Ifeọma, ọ wara gị. Igbo mma mma na udo dịrị unu, ekele dịrị unu, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, ebe ọ bụla unu si wee na-ekiri anyị. Ka nwanne m nwaanyị si wee kwuo, anyị abịakwana ọzọ n'ụbọchị ụka Satọde nke taa bụ ụbọchị anyị na-eji abịa iwetara unu ozi ọma. Ana m akpọ ihe ozi ọma maka uru ọ bara, maka ihe anyị na-enweta n'ime ya. Ya mere m ji akpọ ya ozi ọma. Aha m bụ Ifeọma. Ebikwana m na United States. Mụ na di m na ọmarịcha ụmụ 3. Ana m azụ ahịa igwe, bụrụkwana onye na-enyekwa ndị mmadụ aka iji wee gosi ha ụzọ ha ga-esi wee zụọ ya bụ ahịa ka ọ baa ha uru. Daalụnụ. Daalụ rienne nwanne anyị nwaanyị. Unu anụla na ya, ọkwa onye obodo oyibo ka obi ọ sị na obi USA. Ngwanụ ka m bịa gara from USA gawazie na Belgium ebe oriakụ nọ, nwunye ọga, nwunye dede, ka ọ kọwatara anyị onye ọwụ. Salome, biko kọrọ anyị onye iwu, ga-egwa anyị ebe ibi. Igbo ndị ọma na-ege ntị, ekelekwala m unu. Anyị abịakwa ọzọ n'ụbọchị nke taa bụ n'abalị 6 nke ekpere chọọchị. Anyị wụ ụmụafọ Igbo nke bido n'obodo oyibo dị iche iche. Anyị na-ewetara unu azụmahịa nke dijital. Ihe a ka anyị na-eme. Anyị na-enyekwara ndị mmadụ aka ka ha wee bido ahịa nke ha. Anyị akụziere ha otu a ga-esi wee zụọ ya zụta nke ọma. Ebi m na Belgium. Enwekwara m ụmụ 4 and anọ m azụ ahịa igwe na-akụzikwa otu mmadụ ga-esi zụọ ahịa igwe. M na-alụkwa ọrụ. Anọ m asụ m wetenụ popcorn, na-ebute mmanya, buru oche, nọrọ ọdụ kunu ihe nke wetara n'ụbọchị nke taa. Daalụkwanụ lienna ụmụnne m. Daalụ rienne Adọma, Chimgozie gị. M ga-eji ohere a nye kpọbata nwanne anyị nwaanyị bụ sista Nọnye, ezigbo nne Adaugo nwaanyị, ka o nwere ike kọwatụrụ anyị onwe ya, ya gwakwana anyị ebe obi. Hey, Adanne, daalụ nụ. Igbo bụ Igbo ndị ọma nji eme ọnụ demenụri nne. Amara m na taa o wee kekọ afọ kọ nkwọ kọwolio, mana nke ọbụla ọ ya abaala anyị. Ndị ichie, ndị ụmụọkpụ, ndị ada nke onye chirinụ ya zelu. Afọ m bụ Nọnye Agwụegbu. Abụ m onye na-azụ afọ igwe. Ebi m n'obodo a na-akpọ Germany na Dortmund. Eji m ụmụaka na-abọ tonitegolunu wee na-enyekwaziri ndị mmadụ aka ka ha bata bịa zụọ afọ igwe. Biko ọ bụrụ na iluo na 50 years na ịgafego 50 years, bịakwutere m n'ụdị ndị m chọrọ ka m wee gosi gị, gwakwa gị na ọ bụrụ na ilugo 50 na ịgafego 50 from 55 nọ mgbe a ka life ji ebido. Ka m kwụsịkene n'ebe a, nwanne m gwa welukwazịa. Daalụ rienne. Unu anụlanụ ya.
ọ bụrụ na ị nọ gị sị o n'ịgafewa aha ndị a na-apịgharị kọmputa n'ịgafego enwebeghị ebe iruru ọ sị nọ iruo 50 ahụ ebe ahụ ka laịf ga-ebido. Daalụ nne. Ngwanụ ka anyị gawa ganye Adanne ka ọ gwa anyị nwunye odogwu, ka ọ gwa anyị onye ọwụ, ya ọ gwa anyị ebe oshi na-ekwu. Ngwanụ ọwara gị Stella. Asa mara ma daalụ rinne. Thank you. Daalụ na ohere anyị nye m ka m wee kọwata onwe m. Afa m bụ Tochukwu Stella Maris Ndịka. Abụ m nwaada Igbo, bụkwolu mama na nwunye. Enwe m ụmụ atọ. Ebi m Germany. Mụ na di m na ụmụaka anyị. I am right now maka afọ igwe unu afụgo na-efegharị ka o si sọ. Anọ Manchester kịta na-enwegodo aṅụrị na-enjoy Easter with ụmụaka m. So ka nwanne anyị nwaanyị si kwu, weta na popcorn, relax ya nke unu ya mụta ezigbo ife n'ife akụkọ anyị nwere today. Unu ya mụta ezigbo ife ya balụ n'ụlọ. Daalụ nnọọ. Daalụ rinne. Unu ahụlanụ ọwụ na ilere anya na ihe anyị dere na write-up anyị, ị ga-ahụ na anyị sịrị na anyị nwere onye pụrụ iche anyị ga-akpọbata. So m ga-eji ohere anyị nye nwanne anyị nwaanyị wụ Sista Ifeoma ka ọ kọwatụrụ anyị, ọ kpọbatara anyị onye a pụrụ iche ga-abịa gwa anyị otu o si na-aga. Anyị nwere ivunu anyị eme nwanne anyị nwaanyị si were popcorn dịsa n'akụkụ na pen gị, maka na emechie ha ya ọsọ ka ị ga-eji rejista, ọsọ ka ị ga-eji bido ahịa igwe nke gị. Ngwanụ nwanne anyị nwaanyị Ifeoma wara gị tinyechila gị ya n'aka. Were obi aṅụrị dị m tata bụ ụbọchị pụrụ iche. Tata bụ ụbọchị pụrụ iche n'ihi na anyị nwere n'etiti anyị nwaada anyị chọrọ ka ọ bịa nọnyere anyị tata. Ada dị ọra mma, ada Igbo, enedebe eje ọlụ, odogwu n'afọ igwe. Anyị si ka ọ bịa nọnyere anyị kwa ụbọchị niile. Anyị nwa na-abịa na-ekwu maka afọ igwe a. Anyị wee sị mba, nwanne anyị nwaanyị a chịtara aja n'ife anyị na-eme, na ọ ga-adị mma ka ọ bịa tinye ọnụ ka ndị ọzọ fụkwanụ na ọ bụrụ ọsọsọ anyị bụ ndị na-azụ ya bụ afọ igwe, na anyị nwere odogwu nọ n'afọ igwe, aka siri ike, ada Igbo mara mma, enedebe eje ọrụ ọmụmụ abụọ arụ, ka ọ bịa kene bịa tinye ọnụ n'okwu a tata, ka ụmụnne anyị na-ege ntị wee fụ na anyị nwekwanụ ndị kara aka nọ na ya bụ afịa. Ohere a wee na-akpọbata nwanne anyị nwaanyị bụ Uju ka ọ bịa Uju Egbuniwe ka ọ bịa kene bịa tinyere anyị ọnụ n'okwu a. Uju, daalụ. Ka anyị nyefee gị ka ịkọwa onye ịbụ, kọwakwa n'ebe isi wee na-ekwu. Ndị nne mama unu dị ọgọ, unu dị mma, ife unu asọka m. Amarodum n'ụdị ife a dị every Saturday, mana ọgọ onye ji bido bụ ụtụtụ ya. Ife na-akọwa bụ na obi m bụ sọ Paulina na nọ in the midst of this caliber of women today. So afa m bụ Uju, ebi m na UK. Ezie bụ na anọtegokwanụ m na biznes aka. Ị na-ekili ike na ịnọ na peji Doris ekili, ma ị nọlụ na peji Ifeoma, ma na peji Salome, ma nọnye mọ nke mụnwa, ma na nke Stella Maris na-ekili. And if we go advert mbụ, because na August this year gave me 5 whole years. Wow. Nzobalafia online Musesi digital. Album pharmacist that has excelled in the digital space. So if anyị na-agwa abụrụ business ị ga na-enye enyo, ma ezigbo business o ma wayo, or business so solas,
all business akwọla aka wee mee ka o bunie ndị mmadụ enu. O bunigo ọtụtụ enu, o bunigo ndị Igbo enu. Mụnwa bụ one of the beneficiaries because na this business bụ ife nyelụlụ m aka adụm alụzi ọrụ. Olugarịtọ mfelụfa aka n'ụlọ ọrụ sifa nke nlụlụ alụ nya dịlu unu ka mụ na ezinụlọ m nọlụ. So ebi m na UK and na UK m bi ka m ji wee bido business anụ. Throughout the life cycle of my business na UK ka m si wee na-arụ ọnụ ya. So ama m na so many people fapụta fa na-ajụ, ebi m na Australia, ebi m na Sweden, ebi m na Germany, ga-emenwutekwa biznes a ka ọsọ ndị nọ na America ga-emenwute. Obodo ọbụla ị nọ, ị ga-azụnwụta afịa biznes anụ. So obele introduction ka m sị ka m meelu unu. Afa m bụ Uju, and I'm more than happy to be part of this izuko ndị Igbo anyị nwe this Saturday. Ọkwa mgbede ka ọ bụ for me. Na mgbede Saturday anụnwa, mana ama m n'ụtụtụ ka ọ bụ for ndị nọ na America, na ike ndị nọ n'Australia ga na-akwadobe nnaba. So I'm very happy, and I'm look forward to the questions and solutions anyị bụ ndị Igbo ga-akpa ka anyị bunye ụmụnna anyị enu, because no nyanwa ka anyị bịara ime na ndị Igbo anyị ga-ejikọ aka ọnụ. Ọ bụrụ sọ ịdị na-ekwu na mfiarụ dị na obodo anyị, mfiarụ dị n'obodo oyibo. O nwere onye ga-emela anyị nwa ga-emela onwe anyị. So anyị ga na-atụ alụ ka ọ ga-esi dịla anyị mma, and onye bụ alụ ka anyị bịala emeta. So ụmụnne m, ka nyechi ya Ifeoma the mic ka ọ gwa anyị the next line of action. Daalụ. Unmute yourself. Maka ụmụ m ka m ji mute ya. Nwanne m nwanyị Uju, ekwuru m n'isi mbido si na anyị kpọtara onye aka kara aka, ke ndị oyibo na-akpọ ya doyi of online business ka anyị kpọtara tata ka o wee kọwara anyị na imirikiti na ụmụ anyị bụ ụmụaka ebe business a dị. anyị wee sị mba na ka anyị kpọtake na onye isi akara aka na biznes a ka ọ bịa kwuo tinye ọnụ n'ife anyị na-ada eme. And obi dị m aṅụrị nke ukwuu, dịkwa mụ na ụmụnne m aṅụrị na Sister Uju nabatara invitation anyị nyere ya wee bịa tata ịbịa nọnyere anyị. Isiokwu anyị nke tata bụ why is it important to invest in side hustle? Kedu gịnị mere o ji dị mkpa itinye ego n'ọrụ aka ma ọ bụ azụmahịa ọzọ na-abụghị ọrụ anwa ị na-alụ bụ nke isi ya, ọrụ nkịtị anwa? Kedu ife o ji wee dị mkpa? Kedu ife mee o ji wee dị mkpa na ị ga na-eme ife ọzọ n'akụkụ wee na-enye aka maka ọrụ anwa ị na-alụ? Ego ife ọbụla bụ ife na-apụta na ya ada ezu ka ị wee binwe ụdị ndụ ịchọ wee nwekwa n'ike wee zụnwe ụmụ gị ọfụma. Kedu ife o ji wee dị mkpa na ị ga na-eme ife n'akụkụ? Mgbe na-asị ka njụọ nwanne m nwaanyị si anyị na-ekwu side hustle, amakwa ma mmadụ niile ghọta ife ya bụ side hustle bụ. Ka ị kọwakere na anyị kedu ife bụ side hustle, ka ekwanụ ka o si wee dị iche n'ọlụ anyị na-alụ, ọlụ nkịtị. Sister Uju. Una na-anụ ife na-ekwu? Yeah. Okay. So side hustle na asụsụ oyibo meanụlụ
ife ọzọ ị ga-eji wee na-akpa ego n'akụkụ side bụ akụkụ. So iwezuga ọlụ oyibo ị na-alụ, maybe ife ị na-alụ from university ya karịa, iwezuga ya, kedu ife dị n'akụkụ iji enyela ezinụlọ ya aka? Kedu obele azụmahịa ma obele investment ị na-eme n'akụkụ welu na-agbachi the day-to-day expenses? Ọnyanwa bụ side hustle. And ife side hustle ji dịwanụ mkpa bụ na anyị nwa n'obodo oyibo and for ụmụnna anyị nọ Nigeria, onye ọbụla mana ego olu oyibo edezu. Ego olu oyibo odezu, and na inebe anya ife na-eso okwu n'ezinụlọ, ọ na-abụkarị okwu ego. So na number one reason o ji dị mkpa inwe side hustle bụ ka all those friction a na-enwe n'ezinụlọ benata. Ya bụ number one reason. Number one reason awa friction nwee ike ịbụ stress on your body as well. O nwekwa ike ịbụ na ị nwero enough time ị na-allocate for ịzụ ụmụ ụtụtụ lo ikwopụ, maka na from bed to iru n'ọlụ ị nwee ike take an hour journey time alone. Tupu i set ya off, ị ga-azacha ụlọ, ị ga-eficha, ị ga-awụ ụmụaka ga-awụ arụ, ị ga-emebe breakfast, mee lunch, kesịa ndị niile na-eje ọlụ na ndị na-eje akwụkwọ. Ife niile a bụ na arụ ofu onye. Mana inwe side hustle n'akụkụ, ọ ga na-amịta mkpụrụ ị ga-eji wee na-run day-to-day expenses. Also, ọ na-ebenatali stress of ịlụ unnecessarily long shifts. Ndị nọ n'iru na ọlụ na-azọkọ extra time na overtime. Ngị nwa na-cut down your hours because na o nwere ife sili ya obi ike nọ n'ụlọ na-amịtala ya mkpụrụ. I need rozi ịdị na-alụ all those strenuous hours. Ndị employers na-asị na contract bụ for 37 hours, nke nwa na-asị fa na ife na-achọ bụ 15 hours. Ọ bụrụ na 5 hours ka ị na-devote 10 to 3. Ịbalụ ndebe ya ulu. So nyawa bụ number one reason. It's a lesson not a friction in your life na ezinụlọ. Then number two reason bụ ife dị obvious. As onye ọlụ oyibo an employee, ọ bụrụ gị nwa ọlụ, iwe ike ikunite echi nwanne manager graduate go. No matter if ị chalụ na ị na-contribute to the office, ị ga-enye efe ka onye ọzọ bata. Nwekwa ike o si n'akụkụ ọzọ bụrụ redundancy. Ọ bụrụ na ọnwa onye na-atajili ya anya n'ụlọ ọrụ, ife na-ewe iwe, eboro yi nta eboyi mo, asị na ikwu nke a ma okwuo nke ọzọ. Ọ ife ndị ojii na-afụkalị ma farapụ obodo fa, ma farapụ na Nigeria. Because na ịrapụ obodo onwe so many things ga-adị new, ga-adị different. And ndị nọ n'obodo fa, ọ kasịkwa ife ị ga na-eme ga-adịfa nwa new, ga-adịfa different. So ọ bụ na ghọtara ya ọfụma,
otu a ka a ga na-enwe some cultural misunderstanding. So ife ndị mmadụ na-afụkebe n'obodo oyibo. So onye ọbụla kwesịrị inwe that side income. Onye ọbụla. Ma ị nọ na ana Igbo na Nigeria, ma ị nọ na obodo oyibo n'ufesi, ọ dịla onye ọbụla mkpa, because number one, enwe ike ịchụ at any time. O nwere onye ma echi. Achụzi ya ike ife ọ ga-achụzili ma ọ ga-ọlụ imebi ka ị ga-ebido gbaalịba chọba ife ị ga-eme ka ịyọba ndị mmadụ ego. Onye ị na-aya ego na-achọkwa onye na-enye ya. Ị na-achọ ife na-akpọ onye na-achọ ife. So onye ọ bụ number one reason. Number two reason bụ ife ngwa bulu unu mbụ. Ọ na-elese nata friction. So many people migrate bịa obodo oyibo. A na-ese di na nwunye na-ese. Ịjụsị afọ ife na-eme na-arụ onye down. Ọ na-abụkarị okwu ego. Ọ bụ na ọ bụrụ na ofu onye wele ego mee nke a, ma na ofu onye zigala ego Nigeria, ma na ofu onye na-eze ego onye nke ọzọ amara ife o ji ego eme. Ọ bụrụ okwu ego. So inwe side hustle ọ bụrụ ife anyị overemphasize nwute. The benefits dị numerous. Bulugodu that independence ọ na-enye, a sị na akụ na-esi obi ike. That peace of mind ọ na-enye, na mmili nke agbalụọ ọzọ nọ na-eche. Bulugodu that peace of mind is enough for anybody nwe another stream of income. So otu a ka ọra m n'ọnụ na-ajụjụ a, ka anyị nachi ya tụ ife ọma malụ the next question. Daalụ sọ nwanne m nwanyị. Daalụ. Ndị be anyị si na betanụ bụ na arụ nama. Ọnya bụ ife nwanne anyị nwanyị na-akọwa na ọ bụ na ofu ụzọ ka isi enweta ife nweta n'ụlọ n'ezinụlọ, ọ na-enye nsogbu. Ị na-ebukọ stress ị na-ekwesịrị ibukọ, mana ọ bụrụ na ị nwee ife n'akụkụ bụ ife ga na-amịtarịrị ego dị iche from nke a na-enye gị n'ọrụ oyibo, ife na ya bụ stress adịghị efe. Ụmụ ife ndị niile ị kwesịrị ịdị na-emere ụmụ gị, onye abanye sports nke a, onye abanye dance, onye abanye music, onye abanye, fa niile bụ ego. And fa niile kwesịrị ịdị na-esi n'ofu ụzọ wee na-abata. Ịgbasa anya ife ndị be anyị ndị oyibo na-akpọ diversification, inwe different streams of income. Ifu na ọ dịrị ga-efe, ịma na-adọkasị arụ. Ego adrọ, unu na-enye m nsogbu. Kedu mgbe niile ka m na-ego unu ife? Ọkwa ego m nya. Biko rapụnụ m aka. Ị na-ebusaka ụmụaka arụ mgbakasị na-etosiri etosi. Ọnya mgbe o ji wee dị mkpa na ị ga na-enwe ife n'akụkụ na-abụrụ ofu ụzọ anwa ọlụ oyibo anwa ego si abata ka ife wee dịrị ofele. Ka m si wee kwuo betanụ bụ na arụ na ma ibekata anya bụ anụ agwụ ọfọzi asọsọ ọkpụkpụ mgbe anwa ka nsogbu ji abata. Ka m wee nwekwa n'ike di na nwunye wee nwee udo n'ezinụlọ fa. Ka o sikwa wee kwuo n'eziokwu, ịfụ di na nwunye na-ese okwu mgbe niile, ego dị n'etiti ya. Ife ndị ọzọ nwekwa ike bụ ife mee nya fadi wee sebe okwu, mana isiokwu ya na-abụkarị ego. Mana inwe ife n'akụkụ bụ na agbara ekwensu ọsọ. Ka mkpa
nnabata nwanne m nwaanyị bụ Doris from Ireland. Doris nwee ajụjụ ọ chọrọ ịjụ nwanne anyị nwaanyị Uju. Doris, ngwa m. Daalụ rienne nwanne m nwaanyị Ifeọma na ohere ọma nke i nyere m. Daalụ. Lọlọ, asị m ka m jụtụnụ gị, ịma na otu ọ dị, ọ bụrụ na onye ọbụla na ịntanetị a ha hụjuola anya, ụfọdụ ha ahụjuola anya maka na etinye ndị agha na-eme ha tinye aka ọ na-agara ha, ụjọ adịzie ha n'ahụ, ha mazi nke ha ga-eso eso. Ụdị ndị a m sị ka m jụọ, ke ụdị ndụmọdụ nwere ike inye ha ga-etinyere ha aka ka ụjọ ahụ nwere ike pụbulata ha n'ahụ banyere azụmahịa nke anya na ọ dị iche na nke ndị ọzọ ahụ ha emeburu na-agara ha agara. Bikọs mma na ha ihe na-atụ ụfọdụ ụjọ ibidokwa imepekwa ihe ọzọ ha ga-edesa n'akụkụ wode site ọzọ a na-ekwu okwu ya. So ụfọdụ na-atụ ụjọ maka ihe meburu ha bifo ka ọ hapụ ime ha ọzọ. Ọhịa mere ha nọrọ dizie ka ha dị stọk n'ofu ebe ha nọ, lekwasịzie anya sị ka ha lewazie anya n'ọrụ ahụ ha na-arụ, hapụ itinyekwa ego ebe ọzọ maka ihe meburu ha. Ndị dị otu a, ke ndụmọdụ ị nwere ike inye ha? Lọlọ ibe m ọmalịcha nwanyị, ọkwa nke nwa ka wee nọlụ m nso ebe m nọ n'England, nke nwa nọlụ Ireland. Ọmalịcha nwanyị. So ajụjụ anyị jụrụ amaka. Ife m ga-ebido kwuo izizi bụ na ọ nwerọkwanụ ka ị ga-esi shọt onwe out n'ụwa anụwa maka past experiences gị. Anyị ncha nwa gbadolu past experiences. So onwe ife ịgabigalụ na ụwaye mbụ in a past experience ị na-ala ikiri, ife ị ga-eme bụ inyonyebe anya, kedu ka m si wee mee mistake. So ife akpọ m iru in another way, ka mmalụ ka m ga-esi wee approach enya ka ọ dịlụ m mma. So ife gbasatalụ business in general dolo anya na-enwe ezie nwe nwayo n'ime. N'ụwa anụnwa onwero nata ka businesses niile bụrụ wayo, ga-enwelili ezie nwakwa ndị ga na-alafu ndị mmadụ. So ngị nwa ka ọ dịlụ iju onwe ya ajụjụ, kedu ka m ga-esi wee malụ biznes bụ ezie, kedu ka businesses si, kedu functions of a good business, kedu ife m ga-enebanye anya na business ọ dịlụ m clear na business anụnwa bụ ife ga-amụtalụ m mkpụrụ ma ife wayo na-adịrọ n'ime. Kedu ife m ga na-afụ, kedu ife m ga-afụ? Nyanwa bụ ajụjụ ị ga na-ajụ onwe. Ọ bụrụ ọsọ agbatara ya n'ọsọ, because n'ụwa anụnwa anyị nọ, wayo ga-adịgide, ezigbo biznes ga-adịgide. Otu ọ dị na offline ka o si dịkwa na online. Ọ bụrụ ife niile dị na online, dị na social media bụ wayo. Ọ bụ nọ ife niile bụ wayo, ịma mfụ anyị otu anyị si nọlụ na ikuku social media na Facebook na-ekwu okwu, ịma mfụ anyị ma ọ bụ na ife niile bụ wayo. So nyaa bụ number one thing ị ga-ajụ onwe ya ajụjụ, because nọ gị nwa ka the responsibility dị ịlụ. Ịma ntọsọ n'isi ego m na-ana, ego m na ọkwa
nke na-agafe kịta anụnwa n'obodo anyị amamifefe akpọlia obex ka ọ gịnị 1 trillion naira bụ ife ndị mmadụ tụfuru because na ndị mmadụ ada ajụ onwe fa ajụjụ na anya ndị mmadụ ifefa na-achọ bụ easy business fada ajụ onwe fa ajụjụ kedu characteristics of ezigbo business ụfụ ezigbo business ka m wee malụ ajụjụ everybody kwesịrị ịdị na-ajụ onwe fa ọ bụrụ ebe niile akụla ogene weta ego bịa were ego ịgbaji ịtụfu ego ebe a ebebe na-elie m ego ngị nwa n'onwe kedu ife imelụ kedu what did you do on your own to be aware about the characteristics of a good business? Yanwa bụ number 1. Ị ga-enweda responsibility, ị ga na-ajụ ajụjụ, ị ga na-eme research. O nwere onye ga-emeli ya. Anyị ncha n'ebe a na-apụta on our pages. Mụ emegie several times na my page. Na-akọwalụ ndị mmadụ ka ị ga-esi malụ ife bụ scam, ka ị ga-esi malụ a good business model. And ka business anyị si fit si in na all the aspects of a good business model. Our business were all the characteristics, both in terms of products, in terms of training, in terms of remuneration. Onwere ebe ịchọla anyị ma n'afọ anyị. And because na anyị ma na ọ bụrụ mmadụ ncha dị business aware, anyị wee mebe a workshop wee sị ndị mmadụ bịa fụlụ inidere ịkwụ ụgwọ. Ọnya ka nji asị ndị mmadụ kedu ife egwu ji atụli. Workshop anyị ada akwụ ụgwọ ekilie, ọ dị free. Bịa ka ịfụlụ ife na-eme n'ikuku social media. Ka ịfụ ka ị ga-esi nyela onwe ya aka, nyela ezinụlọ ya aka. Anyị ada na ego. And that's ndị oyibo si knowledge is power. Ebe a ka ajụjụ ị ga-esi bido na ife gbasatalụ business anyị nwa. So ifu business a na-asị bịa gelụ ntị, ị nidiro ịkwụ ụgwọ, igwe kwesịrị ịtụ. Ị ga-esizia ntị na workshop a. Onwezi ife a ga-akwụ ụgwọ dị n'ime, agwa anyị ụgwọ anyị na-akwụ na ife ọ ga-ewetali. Ị na-ezi anya gbazie malụzie ma ị ga-etake that next step. So anyị ncha onwerọkwanụ ka ị ga-esi ga ụwa anụnwa bisie ụwa anụnwa ka ị yalụ n'itufu ego in one way or the other. Ọ dịrọ possible. No, na ị ga na-learn from your experiences. Ọ bụrụ inwe a bad experience, just ewusazia na anyị. Isi ewo, fegbuo m, ọ nwere ozi. Mba, ọ bụrụ otu akụ. So ị na-ekwuzi na onye anwa na-atụ egwu about business. Ọ na-akọwazi na ọ bụrụ n'iru ọlụ ya ka enyere ya kweri, ma ọ ka mmadụ bali ya mba. Ma ọ n'iru ọlịa ka o tufula ego. Ọ sị ọ daalụzi ewo na fe egbuo ya n'ụlọ ọlụ, na fe ebulie ya, na fe emegbuo ya. Ọ ife ị ga na-eme n'ụlọ ọlụ. So all our past experiences were learning points for onye che ịga n'iru. So ama m na ọ da-adị ọ bụrụ ife na-asụ ụsọ, ọ ife mwute ma ọ mee, mana anyị ncha agabisighị. Nwa bụ Uju ama m ego one ntufu na forex. Ifele ekwere ọdụm gwa mmadụ ọgọ omelụ m. I kept it to myself. But o merọ m na njezi je zochie onwe m sị mma investizie ego n'ife ọbụla ma ife ọbụla afọ na social media. Mgbafuo. No, I kept an open mind. Na-emekwa research m, na-ajụ ajụjụ. Kedu
ife ego ga-amụta, kedu ka business model anụnwa ga-esi yield an income, kedu ndị na-eme the business. Ife a bụ ajụjụ ị ga na-ajụsị. So biko dododo nwanne m ndị ọma na-ege ntị, ọ bụrụ na ife ụwa emego ya bụ na ife ị ga-eji wee turn your back, gbachibido azụ on other opportunities, because na Chukwu emensi n'eluigwe bịaza ekpele. Ọ true ndị mmadụ, true ndị dịka anyị, true ụmụnne na-agwa ya eziokwu ka Chukwu ga-esiza ya ekpele. So biko yebe ntị ya oye, keep an open mind, jụọ ajụjụ na onye ajụjụ ede efu ụzọ. Anyị emepego workshop anyị, mepee ya to the public, si ndị mmadụ bịa gelụ ntị, ọ gịnịzi ka egwu ji atụle. Daalụ Doris. Heo Chineke onye ebere. Ya bụ tata dị kpọkpọ. Mgbe nsị unu n'obi aṅụrị juru n'isi unu amalite na-akọ, unu na-aghọta ya kịta. Azịza nwanne anyị nwaanyị zara na ya bụ ajụjụ nwanne anyị nwaanyị Doris Uju, ọ tọgbu m atọgbu. Ife o ji wee tọkarịsịa m iche bụ ife a niile okwu ka anyị na-ekwu kwa ụbọchị, na-asị ndị mmadụ egwu atụ n'unu, unu ekwena ka ife mere unu n'oge gara aga bụrụ ife ga-eme ka unu ghara ịga n'iru. Ijide aka n'ife mere gị mgbe ochie, ịma nga n'iru. Ndị oyibo na-akpọ ya Remiro syndrome. Don't allow that. Ekwela ka ọ bụ onye dị ife ga-eme ka ịnọdụ ebe ị na-ata afọ ghara ịpụ ụzọ ị ga-esi wee gaa n'iru. Daalụ nwanne m nwaanyị. Ife ọbụla mere anyị bụ ife kwesịrị ịkụziri anyị ka anyị ga-esi wee gaa n'iru. Ịmụta ife na ya, ịmụtasị anya bụ ife, imove forward. Ọ dịkwa ka nwanne anyị nwaanyị netwọk o merụ gị arụ. Ọpụgo netwọk ọ tụpụ gị ya. Anọkwa m mkpọtụ anwa, ọ ga-anachiata azụ, nsogbu adụrụ. Ekwu ya ọnya bụ ịntanetị nke ọbụla anyị fa ya wel. Daalụ Adanne, ịgbalị ya bụ ajụjụ isi, gbalie isi ọfụma ọfụma. Chukwu gọzie gị. Ka mkpalitere nwanne m nwaanyị nwunye odogwu nke si na Belgium wee na-ekwu, Sista Salome, ka ọ jụọ, nwekwara ajụjụ nke ya ọ chọrọ ịjụ nwanne anyị nwaanyị. Anyị niile nwere ajụjụ juru anyị isi tata. Anyị sị ka anyị kpọta ya ka ọ gbalịsi afa isi, and ọ na-emenya dị ife n'eziokwu. Nwanne anyị nwaanyị Salome, ngwa gbaa anya bụ egbe. Sista Uju dị able, ọ ga-akụli ya akụli. Daalụkwa nwanne m nwaanyị Ifeọma, Chukwu gọzie gị n'ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa. Heo nwaanyị ọma, nwunye odogwu ibe m, a sịkwana m ka m jụọ, ịma azụmahịa na-amacha ya amacha, nnukwu asụ ụzọ m n'aka nri, mechekwa na nna ha asụta na-asụta. So n'aka ekpe nkwara m ike ma na-echefukwa ofu ihe ma nke ọzọ, ma ọma na-eme isi some things. A sị m ka m jụọ gị n'ụbọchị nke taa, ezigbo nwaanyị ọma, enwere ike azụmahịa digital business, this side hustle, mmadụ nwere ike ịzụta ya were ya dosa ka ihu azụmahịa ya? N'iji maatụ, ọrụ n'ọwụ onye na-arụbu ọrụ full time, ihe ndị obodo oyibo na-akpọ full time, site na ịzụ azụmahịa igwe a ka side hustle, o nwere ike wee wuruzie ihu azụmahịa nke mmadụ ga-enwe. Ana ọrụ na o nwere ike ihe dị otu a nwere ike ịdị, ị nwere ike inyetụ anyị ihe maatụ? Daalụkwa. Daalụ nne.
Salome, ọmalịcha nwanyị, ọmalịcha afa. Ka try ya Marshall this question ịjụrụ m. Ajụjụ anyị jụrụ m, ọ bụkwanụ mụnwa bụ the perfect example. Na pharmacist ka m bụ wee bido this business. Na arọ bụ onye a bụ 2 years m ji wee mebe this business. Nkwụsị ọrụ because na mụnwa my number 1 reason m ji wee baa this business bụ ka m wee na-alụ from home because na ka m si amapụ n'ụtụtụ eje ọlụ, ọ dịrọ m obi mma ka m si akpọsa obere ụmụaka m at that time, maka na ụmụ m at that time nọ si primary school although na fa nọ secondary school kịta. Obi adịrọ m mma. So ọnyanwa bụ na business anụnwa inwe ike ibidie efu ọ na-enyere ya aka. Ị na-cut down your hours, na-cut down on overtime, arụ na-esi ike. Mana ị ga-afụzi na ọnwa oge ọ ga-elu ego ị na-enweta na business anụnwa akalizikwa ego nwa a na-akwụ na salary. For ndị otu m na-alaikere ịlụ ọlụ, ọ gịnị mezili ị ga-eji continue ebe ife ị na-achọ na ukenu dị n'ụkanị. So ọkwanụ nyanwa bụ my own personal story. Na abanyebu m na this business. Yes, onwe ndị n'ogolu na business a karịa m 6 years. Fa ka na-alụ ọlụ, fa laikele ọlụ fa. Mana mụnwa bụ Uju achọrọ m olu oyibo ma ọ bụ na ọnwa ife nga na-eme n'ụlọ na-enedo ụmụ m anya, na-amịtalụ m mkpụrụ karịa ife a na-akwụ m n'ọlụ oyibo. Oge ka m ji ọlụ oyibo nweme na-amapụ travel time 2 hours 3 hours just travel time ịnya moto ma ị nọ na train. Kedu ife nji odila afụfụ eme? So nwanne m nwanyị, ajụjụ ịjụla amakakwa. Onye ọbụla nwere ifo dị ya n'obi ọ chọrọ na business a. Onwe ndị like ọlụfa enwerọkwa problem with that. Onwe ndị olu oyibo na-amasịrị at all, ndị otu. So ife anyị na-akpa ebe onye ọbụla ebulukwa anya jegwa m eje. So for ndị chọrọ iji ọlụ anụ afa laikele ọlụfa mana fa chọọ iji efo wee na a supplement maybe if a na-alụzi 2 days in the week. Fa laikele their career, bụrụ na fa bụ nurse, bụrụ na fa bụ engineer, bụrụ na fa bụ lawyer. Fa ka chọọ inwe that career, ọ dị mma. Mana onwe ndị fa chọrọ cha. In fact, from maternity leave fa chọrọzi nachi ya ọlụ. Ọlụ gbakwa ọkụ ife a na-akpọ nke a. So business a zulu ka ome, ọ ga-amachi your salary double ọnya triple ọnya. Onwere onye ime idilo ị na-anya, onwere onye ime idilo isi na ịchọ ije leave nya sign ali ma ọ na-arụ adịrọ nwa nya sign. Onwere onye ị na-eyi ọlụ ịnọlụ n'ụlọ. So business a zulu ka eme. Ọ bụ nọ ife ị na-achọ, bịa ka igosi iwe ị nọ na the right place. Daalụ nne. Ewo. Ịma nke a bụ ife ka ubi lọba. Onye ka a na-akpọ nke a. Afụ na ife ka m tata. Afụ na ife ka m daalụ nya ekene dịrị Chukwu na akpọbatara ya ebe a tata. Onye nụsịrị ya bịa azịza niile ị na-aza wee nwekwa ajụjụ ọ ga-ajụ ya, biko nya gwa anyị. Uju dị available mgbe ọbụla. Yes. Ọ bụrụ na ịjụ nri ya kịta
zite anya bụ ozi mma ezijere ọ ga-aza ya. Ka m wee kenekwanụ ndị na-ene na anyị o, na anyị nwee imirikiti ndị na-ene na anyị. Biko, obi dị anyị ụtọ na unu nọnyere anyị tata wee na-afụ ife na-emere a. Ya bụ ife abụrụ egwu ụmụaka na-agba. Ọ sị na nyanwa bụ ife ndị oyibo na-akpọ example, onye ji ya bụ ọlụ akụkụ wee mezie anya isi ọlụ. Ka egwu ọlụ oyibo si atụkwa gị ka o si atụ m, na iri nne ya bụ egwu ọlụ oyibo na-atụ. O nwere ife dị ka ikunye in the morning, ikunye mgbe dị gị mma, ịkwadosi ụmụ gị akwụkwọ fajebe. Ọ bụrụla ka ị chọọ ije larụkwu obere, ijee larụ, ịbịa bido ọlụ. Ọ bụrụ na ị chọọ ibido ya bụ ọlụ, mesịa larụ ya bụ ụla, ime ya ka o si wee sọrọ ndụ a na-aga. Na mụnwa bụ onye lụgide ọlụ etu a wee mfụ ọlụ na-agba ọsọ 2 a.m. ekunigo m ụla wee jebe ọlụ, wee nyaa 1 hour wee jee n'ime uchichi mgbe ndị mmadụ na-alarụ ụla. Ma ọ bụ nwanne m nwaanyị ọsị na onwe ụbọchị m ji ọlụ late, ọsị m ehe na ọkịta ka ndị mmadụ ji arapụ befa na ya mara ndị mụ na fa na ejebe ife ọnwa by 2 a.m. ya o wee bụ ya afịa azụmahịa igwe nke anyị ka anyị na-ekwu maka ya. Nke anyị ka nwanne anyị nwaanyị ji wee nye example na ya bụ afịa bụ ife nwee ike ibido n'akụkụ. Anyị agaghị asịkwa gị rapụ ọlụrụ tata, mba, bido ya n'akụkụ ka anyị nwasi wee bido. M nwasikwa n'akụkụ wee bido. Ọ ga-elu mgbe ọ ga-abụzi ị na-ajụ onwe gị, kedu ife m na-agbapụrụ na be m n'isi ụtụtụ na-eje ọlụ? Ọ bụrụ na m nwere m ike ịkpata ego dị etu a, nọdụ na be m na-eme ya ka o si wee sọ m, bụrụ ọgụ onwe m wee na-akpata nya bụ ego, kedu ife m na-agba kitikitikiti n'isi ụtụtụ? Ka m rapụke na ya bụ ife, ka mfesie nke a tinye anya na ya wee mee ya ọfụma. Daalụ nwanne m nwaanyị. Ajụjụ ka na-abịakwa, ajụjụ ka na-abịa. Asị m na ijuru eju, ajụjụ juru anyị ọnụ. Ka m kpọlite nwanne anyị nwaanyị bụ Tochi si Germany. Ka Tochi faya kene o tinye ọkụ nke ya ka ifu ka o si enwu, mana egwu adịrọ na Sister Uju, like I said. Tochi, ngwa. Sister Uju, daalụ, thank you. No, anyị ekeneka gị na ohere anyị wepụta bịa sụla anyị kọwaa ụmụnne anyị, because everyday ka anyị na-abịa ebe a kọwalụ for at least gị nwa bụ for example, I na-anụ from you bụ another face. I water more ka our sisters no support. Ndị German si support immediately ka fa ya register. No. So ajụjụ wee bụrụ bụ kedu olee etu ka mmadụ ya esi wee na-edozi oge ọlụ ya. Amụ m na Cameroon aka na mụ Igbo ọzọ, ana m asụ ya ọfụma. Olee otu mmadụ ga-esi edozi oge ya n'etiti azụmahịa ọrụ nkịtị na ezinụlọ ya, ya ịbalansị, ndị oyibo si ịbalansị your work, your life and household, something like that. Okay. Ya akọwa ndị mmadụ ka fa esi wee na-manage all this thing wee na ife niile na-agakwa ọfụma. Daalụ sọ nwanne m Tochi, ajụjụ ya amaka, because na another thing na-atụkwa ndị mmadụ egwu n'ife gbasatalụ biznes emefe sị na efe rozi ebe fa ga-enwe efe ọlụ na-egbufu egbu already. So kedụzi ebe fa ga-enwe efe wee mekwa biznes by the side, because n'uche fa na-agbaga na offline business. Ị ga-achọta shop, ị ga-achọta staff, ị ga-achọta delivery driver, ị ga-procure them. So ebe a ka uche fa na-agbaga for good reason. Mana ọ bụrụ otu a ka online dị. So online ewepụsigo ife so many factors ga-take your time n'ime. You need to rent the shop. You need to hire staff. And
ife our own particular business jede mma bụ na anyị na-eyuzu ife ndị ọcha na-akpọ automation and artificial intelligence. Businesses niile nwe ọnya ka anyị ji sị workshop a ga-adịle ya mma. Jee ka ikilie workshop a ka ịfụ ebe a nọ kịta ife na-eme n'ụwa. Automation na AI ga-enyere ya aka free early time. Ife robot ga-eme ọ na-eme. Onwe ife a ga-alụnyesị na business, ife a na-akpọ digital tools. Ịma na-afụ ya anya mana a na-alụ ya alụ. Onyanwa ka o jikwa dị mma na ọ bụrụ na ị nwere experience, business experience, tech experience, business a bụ business ga-adịle ya mma because na ụmụ ife digital tools a anyị nwe ndị na-alụla anyị. So business a mụ bụ Uju na-agwa ebanyego m anya na so many businesses because business bụ ife mma onwero nata ka m ga-esi lụgide ọrụ mgba na 70 menwe any investment for myself. So enebanyesigo m anya na different things, so my property o ma other online businesses. Onwerokwa business mfolo ka nke a wee dị easy. Inene workshop anyị filo na ọnwa ọzọ ka ya wee dị easy. Ya gwa m ka anyị compare. So ọ bụrụ na situation nkịta anụwa ife niile dị tight mana ịma the importance of inwe business nke n'akụkụ bụ own side hustle mana efe adịrọ bịa nebanye anya n'ife anyị nwetu offer because na automation na ngwalụ gị na AI bụ ife na-enyere anyị aka. Anyị nidirozi ịdị na-asụnye so much time, effort and energy into our business. Ọ na-arụ ọnụ automatically. Some people na-akpụ ya automagically. Ọ dị ka ọ na-eme na magic. So just reduce your volume. Na-ekwu otu anụwa ike ọ na-ada ka Latin na-ada ka Greek. Bịa kpụdebe nso, bịa na-enye anya na workshop fụ ife ụmụaka ibe ji aga n'iru. Bịa na-enye anya fụ ife dị n'ụwa kịta. And another thing m ga-agwakwa ụmụ Igbo bụ na agbatarọkwanụ digitalụ n'ọsọ. Inwe ike n'ọlụ na-asị ife gbasatalụ kọmputa, aga m akpọ nwa m ka ọ pịalụ m bọtụn, aga m akpọ nwunye nwa m ka ọ pịalụ m. How long ka a ga na-apịle? So ọnwa oge elu tupu ị na-apụ na be ị ga-apị something. Kedu oge ị ga-eji bidozi ma bịa? Bido na kịta tupu ụbụlụ aka nka, ụbụlụ na-akakwanụ nka. Bido kịta na-amụ obele nyanwa ka m na-agwa ndị mmadụ. Apart from ego a na-akpa na business anụwa, business a bụ ebe ị ga-enweta training in a simplified manner. And training na-adị mkpa, especially ma onye na-emeta okenye, because o so n'ife ga na-keep your brain active, na-achụle dementia, na-achụle Alzheimer's, na-exercise your brain. So business anụwa ga-enyere ya aka in so many ways. Balance your time from family to your hobbies to your health. Business zulu keme in time management. So daalụ nwanne m ka
kwudebe n'ọfụ maka na ịrapụ m anyị ama mpụ ebe a. Thank you very much, ma. ịma n'eziokwu biznes a na-eme anyị anya na-ekwuzi okwurekwu ma ndị ma ekwugbu bifo ma ndị amaghị ekwu ịbatara biznes a ịghọzi onye okwu ị na-ekwu nya amarọ m mmiri anyị na-aṅụ ebe a na ọ ezigbo ife ka ọ bụ bikos ọ na-ifosi ife dị n'ime anyị na-ajụ onwe gị kedu ebe m nọ eri ụbọchị, kedu ife m ama ejido wee kwunya bụ okwu, ọ bụrụ na ọsọsọ okwu ka m na-ekwu n'ife niile m nwee ebe a ifo need from me abụrụ ikwu okwu ka m kwụzie agaba afrọl ebe ị na-alụ ị na-ekwu ị na-akpata gịnị na ya ịghọtago nke a bụ nke ị na-ekwuru onwe gị. Asị m kwubo okwu tata m na-ekwu na-enweta millions every day nye m microphone na-aba ụla ekwubezia m ndị nwa ya ejizi m eji ọnya bụ ife biznes a na-eme. Daalụ nwanne m nwaanyị, ọ kọwagoro anyị na biznes anyị a bụ fọ ndị na-enwere efe. Ọ bụrụ na ọlụ gị bụ ọlụ na-ada enye gị efe mana inwe hunger for inweta ife ọzọ n'akụkụ bata na nke a maka edozisi gị ya you need time iji wee mee ya bụ biznes na ọ dị automated. Imirikiti ife a na-eme na biznes a ga na-emere gị ya nke nwa na-enwezi aṅụrị ime social media content na-ede ife na-etinye na social media ọ ife aṅụrị ka ọ bụ ị na-egwu onwe ya egwu. Ndị na-alụ ụgwọ ọlụ a na-alụ ụgwọ ọlụ n'azụ ya onwere biznes dị ka nke anyị a n'eziokwu ọ bụrụ maka na anyị nọ n'ime ya eziokwu ka anyị na-agwa gị o wee na-asị gị bata ka ị wee fụ na ị na-edere ịkwụ ụgwọ wee bịa fụ anyị ada na ego bata. O nwee ofu nwoke nọ na biznes a sị na ife ya ji wee bata bụ ka ya wee jụọ ajụjụ dị ya n'obi na ọ bụrụ na ya jụọ onye bụ ajụjụ fa zati ya mara na biznes a bụ eziokwu. O wee bịa jụọ onye bụ ajụjụ fa wee zati ya o wee tinye isi. Ife a bụ ohere ị ga-eji wee jụọ ajụjụ jụọ ndị mmadụ live ịjụọ fa ajụjụ fa aza ya ife ọbụla ọ bụ fa ga-aza gị ya bụ egbu n'oge bata ka jee nenenya bụ workshop banye ya bụ workshop ka ịfụ n'anya gị ife ndị mmadụ na-ekwu jiri anya gị wee fụ ka ọ ghara ebe ife akọrọ akọrọ. Daalụ. Ịma na ndị be anyị na-asị na ịtụpụ amarọ m ka esi asị ya n'onu Igbo ndị ọzọ mana ebe nwa si abụ m onye Imo steeti mana di m bụ onye Anambra steeti na ịtụpụ nkịta akọrọ amarọ ma ife a na-akpọ ya na Anambra steeti ma ị gosiri ya na ọ dị ka ịtụrụ ya mbọ. Wee na-asị ka mkpọlite ada anyị nwanyị ada eji eje mba bụ mama Nonye ka ọ jụkene gị ya bụ ajụjụ ka ị ga-esi wee ndị mmadụ ga na-asị ife ụnụ na-akọ ife ụnụ na-akọ anyị na-anụ mana gosikene na anyị ka anyị fụ n'anya. Ngwa mama Nonye jụkene ya bụ ajụjụ. Daalụ nwanne ha uju ọ bụrụkwanụ taa ka m fụbara gị na afụkata na nga na YouTube amarọ na ife a na-ekwu uwe eziokwu bifo deme nwanne m daalụrụ nne ịbịa tata ịza ajụjụ anyị na-ajụgasị maka ndị ka na ọ na-eme obi na-abụ na ife a ọwa eziokwu ka ọwa asị. Daalụ maka ịma na ịkpọgo akpọ na ife a ịkpọgo akpọ na ya a sị na onye buru ibe ụzọ sibe nri na-ebi ụzọ enwe mkpọmkpọ eku na mkpọmkpọ ọkụ. Iburu anyị ụzọ wee sibe so ịma ya ọfụma. So ajụjụ nwere ịjụ ụwụ ị nwere ike ịkọrọ anyị akụkọ mmeri mmadụ nwetagolu n'ime afịa anụnwa na afọ igwe nya success story. Ị nwere ike inye anyị example ịgwa anyị na ife dị etu a ife dị etu a na onye dị etu a azụgo afịa na ife pụtara aka nchawa pụtara n'ime ya.
Daalụ nwanne m. Daalụ sọ mma nọnye. Ama m na imilikiti nọ na Europe ga-afụgo my ad one way or the other because o tego nji ama ọkwa ha, especially for ụmụ Igbo. Fabialụ nọ azụmahịa ka eji mara anyị na ezie achọtago m ezie anyị afụgo ezie Fabia nyonye anya. So ndị niile fugolu my ad before, daalụnụ. Ife fọdụzienụ bụkunu take action. So in terms of success story, mụnwa bụkwanụ number 1 success story. Success story m 2 years nji wee bido this business n'ọba n'ụlọ. Everybody nọ n'obodo Igbo ga-enweta an idea of ife a pharmacist na-ana. So a pharmacist ma ọ bụ na ọ nọ Europe ma ọ bụ na ọ nọ America ma ọ bụ na ọ nọ Australia, ọ bụrụ minimum wage ka ọ na-ana. So a na-akpọ ndị na-alụ ụdịrị ọrụ na-alụ highly skilled professionals. So na business a pụtalụ replace salary, replacement karịa anya in 2 years. Ọ bụrụ obele ife because na onye ọbụla ịma meghe egolu business na offline 2 years after ke break ro even. Ọ ga-efe ji break even na abụ maybe na the 3rd year for offline businesses. So if fully business replace your salary na anọzi n'ụlọ, nyanwa bụ number 1 success story for me. Business anụnwa since nji mebie, o nwere ebe nna ka akpọrọ ụmụ m wee je n'ụwa. And na mụnwa anyị kpọkwa na ụmụ m wee travel abụrụ obele ego because na anyị ma na eluo summertime no peak season ndị airline ji akpa ego. So ife niile na-abụ double. Mana ọ bụrụ maka na nche travel ka m ga-eji na-adọpụta ụmụ m from school. So enwere many other option than to travel during that summertime. Sometimes anyị wee travel, mụ na ụmụ m, airline ticket, ife niile, nri anyị ga-eli ebe a, hotel accommodation, ọ na-elusi 10,000 pounds. Mana business enyelugo anyị aka. Anyị ejego China, mainland, anyị ejego Hong Kong. Mụnwa bụ Uju ejego m Japan. Anyị ejego US. Aga m ejekwa US this year. Anyị ejego Turkey. Anyị ejego Germany. Anyị ejego so many places in England. All business a na-efutulu anyị the bill. Success stories julu eju ma ndị na-akwụpụ mortgage fa. Coach mụnwa, coach m bụ Uju, ọ na-go Cameroon because na olugo ife a na-akpọ residual income na business anya because na onwe oge elu na business anya a ga na-akwụzi ya ụgwọ monthly ka onye na-ana pension. Ekpe ị na-abalị odile ego a ọsọzie ya n'Igbo na ọsọ village na because na ilitebego residual income. Ma ọsọ ya any other African country na because na o nwere onye oyi a dị mma. Ọ bụ na obodo anyị dị mma, o nwere onye ị ga-afụ ebe. So imilikiti success stories erika. Ndị na-ego buy to let nọ na their second, third properties from business ajuleju. Ndị na-ego moto cash down, fanọrọ na higher purchase, brand new vehicles, ojuleju. O ife solo onye ndị na-enweburu ụlọ na Nigeria. Business a bụ ife nyalụfa aka fa alụta ụlọ na Nigeria. Ndị na-alụ hotel na Nigeria. O ife solo onye ife soli iji ego business ame. The possibilities are endless. Mana
The last success story m ga-arapụ unu with bụ my last tax mmelụ. My last tax mmelụ, my total income was more than 100,000 pounds. Wow. Amaram how many pharmacists na UK anụwa. Can check ya, is just 4% of the whole of UK. Bụ na above 6 figures annually. Bu business mmegolu just for 4 years. Maloziali, onye melu business 6 years ka ọ ga-adị. More 7 years, more 10 years. Meanwhile, abugokwa m a pharmacist for more than 2 decades. But I was living paycheck to paycheck. So business anụwa ulu dia masịrị ya asị ulu dị ọfụma. Considering na enwere business experience, enwere IT experience, just to banye n'ime focus on na-eme training obele na watch video training na-ekwukwa bụ video ka na watch wee senior wee nwetasia ife niile o nwere ife na-akpa mụ na ezinụlọ ife dịka ego o nwere ife gụla anyị mana afford nwute thanks to business anụ. So ụmụnne m na ụmụnna m na-ekili bịanụ nebanye anya. So ụwa kịta anụwa business o kwesịrịkwa n'ibu tigbuo ozugbo okpofu a na-atasịsị ọ bụrụ na nyanwa bụ strong business ka ị na-eme imidiro n'ụwa kịta bụ working smartly. Ego dị na digital space. Ndị Igbo azụmahịa ka eji mara anyị n'ebe anọ anya na digital space a n'ụlọ ya. So daalụ sọ nọnye. Thank you for that lovely question. Daalụ nwanne, thank you so much. A sị na afọ n'anya ekwe. Ọ bụrụ na ị bụ ofu n'ime ndị ife a na-akpọ Doubting Thomas, right? Unu na-agwa anyị maka ya. Gosikene na ofu onye, gosi na anyị ofu onye bụ onye umego biznes a wee gaa n'iru. Ọ na-afụ gị ya. Anyị n'idro ije eme ya import. Ọ nọ n'etiti anyị ebe a. Nwada Uju Egbuniwe bụ ofu onye n'ime ndị succeed go na biznes a succeed ọfụma. Ọ gụsigoro n'obodo niile o jego, mmadụ one n'ime anyị jegoro. Mgbe ị ga-eji cheki ego na a ga-akwụ n'ọnwa, ọ mezudighị iji wee rie nri wee nye ụmụ nri, o wee bụzie nke ị ga-eji wee jee gbaba plane na sọma. Ị na-eje Germany, ị na-eje Australia, onye mụrụ ebee ka ijekọ? Onye mere ikiti n'ime anyị na-eji anọdụ ofu ebe afọ ise anyị na-asị anyị chọkwanụ m ije ebe dị etu a afọ ise aga anyị aka ejere ya maka na ife a na-akwụghị n'ọnwa adị nzudo ili nri o wee fọzia nke ise bute ego ị ga-eji wee jee. Ọ bụrụ na ị bụ Doubting Thomas, adautism na biznes a agbanwego ndụ ndị mmadụ. Ọ na-afụgo ofu onye ọ gbanwere ndụ ya, nwanne anyị nwaanyị ọ nọ ebe a live pharmacist. Anyị niile ma ego a na-akwụ ndị pharmacist. Ọ bụrụ na pharmacist nwee ike isi adị ma alụzi nakwa na ọrụ unu jidonu alụjugo m wee na ọrụ onwe ya, kedu ife ọ gwara? Ife ọ gwara bụ na biznes a na ị nwee ike iji ya wee mee ife ọbụla ị chọrọ ime, bildị ndị ọbụla ị chọrọ ibi n'ụwa. Ọkwa n'aka gị ka ọ dịzi. N'aka gị ka ọ dịzi. Anyị emego gị invite si gị bịa kene nene workshop anyị ka ịfụnanya ife anyị na-agwa gị maka ya. Ifukwuo n'anya na ụmụ onye gago n'iru na biznes a jiri aka ya wee sị na ya da alụzi ọlụ oyibo. A pharmacist, anyị nwekwa doctors, nwee lawyers, nwee engineers, nwee ndị agụrụ akwụkwọ sọsọ high school kafaje. Mana ịmara ego nefa na-enwe na biznes a, ị na-ajụ onwe gị kedu ife ndụ wee na-eme wee na-alụ ya bụ ọlụ oyibo. Ị na-akpara onye ọzọ ego o wee na-ebi ezigbo ndụ.
ndị nwa adịghị enyejunwu onwe gị afọ. Ụmụ Igbo, tetanụ n'ụla. Tụmadị ndị bi n'obodo oyibo, tetanụ n'ụla. Unu ejezina na-akpọ ebuka ọlụ ịbụa ọlụ ịtọ, ofu ụbọchị asị na onye nwanụ da wee nwụọ, ọ bụ nọ stres. Ị na-arụkwa ọlụ ịbụ ọlụ ịtọ anwa, si n'ụlọ kpọọ gị fon ịma mpik, bikos ị na-eche na ego ka a na-eje jụrụ maka ya, ị na-agba ọsọ na-adọji ndị bere ndị ụmụnne gị na nne gị. Mezi n'ụdị omume ahụ, teta n'ụla. Na ya ada agwa gị eziokwu, okwu a si ife ji wee gbakọ ebe a bụ na anyị bụ ndị Igbo. Onye fụ ife dị mma, afa m bụ Ifeọma, ife dị mma ịgwa nwanne gị ka ọ bakwuo ya bụ uru, baa ya uru, na ọ bụrụ ọsọ gị ka ọ ga-abara. Anyị bụ ndị Igbo maka esi enyere onwe anyị aka. Ka nwanne anyị nwaanyị Uju si wee kwuo, afịa ka eji wee mara anyị. Ebe ọbụla anyị je, si na obodo ọbụla ije, ọ bụ na onye Igbo anọrọ ya, fee ngwengwe ọsọ na obodo ahụ adịrọ mma. Mana anyị na-asị gị na afịa anyị na-azụ na ọ dị mma, gị bịa nene ya. Ọ bụrụ na ị na-ene ihe onyonyo a, biko gbaa mbọ. Tuesday bụ ụbọchị anyị ji eme ya bụ webinar. Gbaa mbọ tinye afa gị na email gị, nekwa anyị webụsaịtị anyị dịsi ebe a. Ma nwanne anyị nwaanyị bụ Uju, webụsaịtị ya dịrị ya, mana ije iwere afịa jee na Facebook, ị ga-enweta webụsaịtị ya. Tinye afa gị ebe ahụ, tinye email gị ka ije kenenene ya bụ ife na-ada akwụ ụgwọ na ya. Ama m na anyị laikiri ego, mana ekwena ka ife fusa, ife free na-arị egwu na-arị ije nene ife ikwesịrị inene. Anyị anọteghị aka ebe a, ka m jiri ohere a wee, Doris, biko wepụta m ndị na-enene anyị ka anyị sifa daalụnụ na ọ dịrị ofele ịbịa nọdụ anyị na-enene ife onyonyo for so long. Nwanne anyị nwaanyị bụ Delight Digital Biz, anyị ekenero, ndewo, daalụ maka ohere i nyere anyị. Nwa dị ụtọ ewu afa nke atọgbugo m. Nwa dị ụtọ Amanda Ifezue, Chukwu gọzie gị, daalụ na anyị na-ekene gị. O si United States wee na-akpọ. Gokemich Digital, ekene. Oke, ọ sị na ekelekwa m unu, daalụ nnọọ. Anyị kenekwari also na ịbịa na-enene anyị. Kelash mma mkpọnkwụ afa nke a, iwe wekwana anyị biko. Ma atapịa ile oslo jangia nnọọ, daalụ. Vera nwanne anyị nwaanyị onye Bini, ọ na-enenekwa anyị. Vera, daalụ, Chukwu gọzie gị. Ngozi Delphine Umadi Power, yes, Chukwu gọzie gị nnọọ. Anyị na-ekene gị, ekene dịrị gị. Nkiru Kamalụ, daalụ na ohere a iji wee bịa na-enene anyị. Chukwu gọzie gị. Okoye Nneka, anyị na-asị gị nnọọ, daalụ. Obi dị anyị ụtọ. Goodness Digital Consult, nnọọ, daalụ, Chukwu gọzie gị. Thank you for coming. Tata pụrụ iche. Ngozi Digital, ọ dịkwa ka ekene bugom ya, o si from UK, daalụ. Thank you for coming. I mega appreciate. N'imirikiti ndị ọzọ niile, ma ndị pụgoro apụ, ndị nenekata pụọ jee ime ife ọzọ, anyị na-asị unu daalụ, Chukwu gọzie unu niile. Anyị ga-abịakwa ebe a izu ụka ọzọ, Saturday 9 a.m. and 6 p.m. UK time ka anyị ji apụta kwa Saturday. Ọ bụrụ na ị na-enene anyị, ọ bụkwa na ị chọọ ịbịa nọnyere anyị, ịnọ na biznes anyị, ịchọọ ịbịa nọnyere anyị ka itinyekwa ọnụ n'ife anyị na-ekwu, zitere anyị ozi. Anyị ga-akpọbata gị na one of the, ịgwa anyị ụbọchị ọ dịrị mma, anyị akpọbata gị ka ị bịakwa soro anyị nọrọ ya. Na anyị niile na-asọpọtụ onwe anyị. Nwanne anyị nwaanyị Mama Nonye, onwe ife inwe ike ikwu ka anyị tupu anyị anaba na ya edobego nwanne anyị nwaanyị for too long, ojekwanụ mee ife ndị ọzọ.
Sorry, can correct here the time. It's 5 p.m. UK time, 6 p.m. Germany time. It's two different Okay. times. Okay, daalụ. Obere ọnụ m ebe ahụ, ana m ekwu nke mma. onwezi n'ife ọzọ nwee ike ikwunu maka na Uju nwanne anyị nwaanyị ọ gbalịrị ife niile okwu a ajụjụ ọbụla onye ọbụla nọ n'ụlọ bie tata wee ga-esi ife niile a Uju kwuru taa anyị akpọ nya ọbịago gbowam maka na ọtụtụ n'ime anyị na ọha anụ ekwuru anyị ndị asị gịnị ndị wayo ụnụ afụgo nwanne anyị nwaanyị ọ nọ n'ime afịa o buru anyị ụzọ bidie ọ kwuru ka o ji gị gbam si ndị ọrụ oyibo gbakwa ọkụ na ya achọghọzi mmanụ na ya enweghị ife onye ji wee kwado onwe kwado ezinụlọ ya so na ọ bụrụ niile ege anyị ntị o nwere ife ọzọ dị n'ime na-abụrụ gbatabazianụ ụnụ alarụzi na binizian na chiefuna atawugbo a sị na mgbe onye ji lụọ afịa omegịnụ omere ụtụtụ binizian ụnụ alarụzi na ndị Igbo gbagheridebezianụ bịazianụ o batazianụ na ụnụ afụgo nwanne anyị nwaanyị o werugo ọnụ ya wee gwa ụnụ demenụ nke onye ọbụla ada na-emekwuo ya kwụbakwa aka ya ọtọ ụgọzi ụnụ tata Satọde echi anyị agbaba Ista. Yes. Daalụnụ ebe onye ọbụla nọ na Uju nwanne, thank you so much for coming. Thank you. Thank you. Thank you very much. Thank you so much. Nwaada Uju, nyere anyị just ofu mkpụrụ okwu tupu ị na-apụ. lekwe na anyị na-enwecha nnọọ kọmentị o juru ebe Thank you. Ask him. Aga m ekene godo unu for inviting me to this lovely forum. Ndị Igbo anyị ga-try anyị na-enwe more of chats like this na-atụ alụ ka ọ ga-esi dịla anyị mma. So ọ bụrụ ịtọsọ n'isi na na-emegbu ndị Igbo a na-anapụfa ike nke a na-ede emefa nke a o nwerọkwana ife complain ga-enwetali n'ụwa. So o nwere onye ọzọ ga-enyela anyị aka anyị nwa ga-enyela onwe anyị aka and ekpele anyị na-ekpe Chukwu meela anyị ebele, Chukwu gosi anyị ụzọ, Chukwu eme nsi n'eluigwe gbadata wee gosi ya bụ ụzọ all through mmadụ ka Chukwu ga-esi gosi gị ụzọ. Anyị nwa emego our own by pụta ebe a. We've done our part by first of all ịchọta ife ga-enyelu ndị Igbo aka, then on top of that anyị apụtakwa na-agwa imilikiti ndị Igbo na-asịfa ụmụnne unu achọtagokwa n'ife ga-ebunye anyị elu, bịanụ nebanye anya. So anyị emego our part, ọ dịzikwara unu ime your own part. Daalụ. Daalụ sọ, Chukwu gọzie gị. Ngwanụ ndị na-ekiri anyị ụmụ Igbo ebe ọbụla unu bi, olugo mgbe ife onye mbido na-enwe njedebe. Anyị abịago na njedebe ụbọchị nke taa na ife anyị na-akpa. Chukwu gọzie unu. Happy Easter everybody. Gbakwa n'ọfụma. Onye ọbụla gba ọfụma, unu emekwana ife anyị ama eme o. O nwere onye na-ajụ unu ma enwere replay this program. Yes, ije na page anyị ị ga-afụ replay. Yeah. Ije na page anyị replay dị ya. Okay. Ngwanụ Nwaada Doris wetana anyị na njedebe na anyị agbasago akwụkwọ. Ekele dịrị ndị nkụzi anyị anyị ga-ahụzi n'ụbọchị ụka ọzọ na-abịa. Ekele dịrị Ada Uju nyanwa kụziri anyị nke taa. Thank you.